Wife. Look where wife Seba. They are single section. All of them are single. What is the sugar? How far? Come here. Valeria, how far? He's fine, no, but he's fine. He's fine. But he's not my cycle. At least see where you take your personal. At least make I do it for you, so that my children go come talk. But I'm gonna verse a beg. Wait, come. See, I'm now what you can't pass it for. So these are no work. No to work, I be work small. You go work first. That I get pay, I get choice. Now your choice be this. Let's come and try. God, you are such a husband now. I'm not. Now you get belly. Okay, one person will get belly. No, I won't person where in belly they flash. Like No, what do you have? When you get one dick and a fire, the way you can fire, you just come in. You're coming over this side. Sorry, that didn't look like my junior brother now. Right? Yes, Daddy. Poor Guinea. I suppose know what it is. Let me talk about it that they can get to get the battle. They need to donate. They made you like me a grow. You told me. You shall grow. Nangalaria Nanya, when you and Elizabeth Mojok, I may breakfast. Italo Shishoki, she make it three. You call for more. The wedding, the wedding did not will be seeking. They were Takatello. They were attached. No spec. My spec is not here. You are single. You are searching for a wife or a girlfriend. I'm not searching. Yeah. I'm searching. You're searching. You can now search like this. Should I say no go manage? The handbag you carry have been a phone long so. The phone come long past the owner. Why you on the teleport? I think that one day they did it. If Rocky fade, you can a kaifi fade. Don't can I see kaifi fade? Rita shall grow. Mommy Rita who got at the TV, my ride, right? Why Yoka? Your Oka shall grow. You don't call him mother. Are you pregnant? She's pregnant herself, not pregnant. I'm not pregnant too. Imo one level. Thank you. Asimo kwa bala, onye mere no kọrọ nwanne ya okwa bala. Asimo kwa bala, onye mere no kọrọ nwanne ya okwa bala. Tifu, omego. Omego. He didn't excited. No cotton. Very. I love the level. Ele him. Akwima nwanne m nka na-akpa atani. Atene nwune gwo katene shoes. Keno Gabon kambe tetete. Kebi Gabon o. Atene posakwa no block nga kpo ano block. Kpo kambe block do block ngo te emu ebube gwo foundation Nigeria so. Kambe 20 year. Atene gara. Atene meta di him o mere maka Chineke. O meta di ya. Biko were ya nwanyi.
mgbe niile nọ achọ ịkọrọ gị akụkọ ị ga-eche ka akọrọ gị akọ gị gbawa ọnụ fafafafafafafa were na ya nwayọọ nụ ana m etoni ya na ọ gbalịrị ụmụaji ibe ya na ya pụchara ụzọ ije ha nche elole n'ụlọ kwakpuru ati na-ekpesa blọkụ dochie na anyị ụzọ asị ọkpụ ọ dị akpa anyị mara sọ ọkpụdụ blọkụ ụzọ ole o mere enu atụ na-elole olole olulo na ndụ olole satị na-elulo n'obodo olole enwere ihe obulo o bu ọrịa ise gịnị asị m saa na mụ ọwa ọrịa ka o burulo maka ụdị ndị a na-anọte aka ote ihe ọ dị ga-anụ ada na o burula ọrịa mmenwulo ma ọ bụ na ịghọta ka ajụdị m ajụjụ ọjọọ ihe dịbụ mbụ eme ewela iwe lee ihe mere ka m gaa straight to the point ahụ m na ọgba aghara nọ n'ime atane bụ kemikal lo o nwere kemikal atane bụ lo kemikal a na-agwa gị iwe gị na bafụ ote gị were akwụkwọ rajuo n'ime irugharị akwụkwọ otu esi erugharị akwa n'ime mmiri nwangele ihe ị ga-anụ $100 ma ọ gị hụ 1000 ọpa kemikal alụ ọ ya hụ na anyị eme ekele ya chere ese nwere ihe obulo kemikal eweta akwụkwọ wee gị ya n'ime ya gbanwe ego chere ma aga weta mma osisi akwụkwọ niile nọ nga ugbo agwụla na m weta m mma ebe a ọwa ahịhịa nkịtị ka ekwuru leke akwụkwọ gburu ohisi gbuda n'ala ana m asị m fụrụ ogbe osisi na ebu ya na mmiri ya ihe na-ekwu akwụkwọ white sheet paper like paper ọ ga-adị ka paper ịgbapụkarị na gị a chee emezi gị sampụl ka emezi gị ihe a wego ka a sara asa ka ke m sara asa asara m ke n'ọnụ 5500 ka ị hụrụ ya n'ọnụ 5500 ka m sara ke so ihe ị ga-eme ugbu a wụ na ị ga-abịa kụọ ego enidere kapital ị ga-achọrọ m ego ọ bụrụ na e nwere kaashị ị nwere n'ụlọ gị ga weta ya ka anyị ga-azụọ pepa woo ahịa nkịtị anyị ga-azụ pepa white sheet bee ya kịrịkịrị rajuo ya n'ime kemikal a ya gbaghara ya na $100 gị nwekwana ego ndị ego a na-agwa gị o dipendịrị ụdịrị ego ị chọrọ inwe ego enwe ego ole ị wetaliri oditamin ego ole ị ga-enweta and otu a njigwa gị ihe a na otu a m kọrọrọ gị ihe a na gị ghọta ya ọ dịkwa ka sikret o ebenyela ị ga-akọrọ nne ị ga-akọrọ nna ị ga-akọrọ ndị enyi ị ga-akọrọ ikwu na ibe onye ọbụla ị gwara ya lekwe gị lekwa ọnwụ chere ya na amakpụrụle m n'ime secret society ọjọsụ yie oyiri ka eyiri secret society mana ọwụcha dị ya ma ọ wụkwa ya oyiri ọjọsụ yie too so ị ga-agbalị na enwe ihe unu nwere ọwụ na inwe cash at hand ile onye ga-ebite ọ enwe ihe ndị unu nwere ike ire were rete capital ịchọ ihe ị ga-ere chere otu ịkọla m ihe ugbu a nne m agada anọ nke nna m ji anọ ikwu agada anọ ibe agada anọ ihe wa agwa agwara ya otu ịgwa m mgbe ịgwapado na naanị m ga-ebu ya n'obi ya anyọ m so enwe ihe ị nwere ire ka ire ezie money ka anyị were zụta pepa anyị ga-eji akọntinu onwe ihe m ga-ere ihe m ga-ere biko ewekwala igbe unu na ndụ nwere kemikal ele ihe unu refọrọ nụ na-eresichala at least unu na ndụ nwere nhụtụrụ ụzọ ọmarị ote by now alụ na agwụla nụ ma wee ebe ka unu rele even reke ndị nebọ mba ịma na ọwụ nwe kemikal ọ my brother nwe kemikal ma ihe o nwere ike o nwere kapital ma o nwezi ya achọzie ihe ndị ọ ga-ere mana nke ahụ na webitere m sọm na dị kemikal ka mụ na gị abụọ were nyere onwe anyị aka mana gị na ụbịa mgbe niile gị na-amaka ụbịa gị na ụbịa na-egwuri na-achị achọrọ m ịrapụta gị ka m kpọpụta gị from that situation. afọ ọma gị akpọọla n'ala na m ịhụọna m n'anya too much ka ịkpọpụta m n'ụbịa m ịkwa ụbam ihe owote m siri pụta n'ime gị obinigwe parakwa tole gị bịa nso oke nwebere ihe unu agara nga ọnụ kpakpam ma awa otu nga nọ n'ugbo anụ ndị nwangele niile na ụba ezi ole ụba na ezi ya ụba ezi ole na famili niile nga ndị beku niile abarịala na ọwashi mbọ my brother onye nwe kemikal enwebe onye a gwara chekwe enwebere onye ebe ka ọ nọ ihe erutere aka ma awa otu onye even your blood brother ndị gị na ha si n'otu blada pụta
Ziri m ihe ọjọọ si m akọrọ gị fe. Mba nna m ọwụdị ihe ọjọọ. Ihe m ji ajụ maka asụ charity begin home. Onye ọbụla hụrụ ezi ụzọ ga-ebu ụzọ ji nwanne ya tupu ya na-aga mba. Otu ịhụrụ ụzọ ọma na ugbu a. Mpagokwa ozirigbo mụrụ na ụmụ nwoke ọ nụrụ ụzọ hụ naanị ndị nwoke na isii ndị nwaanyị. At least ha niile gba anụ ha niile ga-awụrụ gwele Dangote ma isi m ga-awụ tupu gaa na-abịawa gị isi gwo nnọọ ihe ha ka nwangele gafee amụsa gafee ata gafee nkume gafee isi nje aba shi nkwere gafete gafee ama Igbo gafee chaa ebe ụmụdibi kama ata na ekwe rutezi ekwe bịawa ụmụduru ka ị bịa mee m ọgaranya ndị nga ọ na ụbịa m kwurele ha ebe keke overripe honiness ya ihe ha na ịhụrụ m n'oke anya ijiri bịawasị ime m ọgaranya ma bịa m ka makpụrụ nga ọnụ na m iwu onye oshi ọsị m imega enyere ahụrụ ka ọwụ ka ọ nkịtị so m ga-akpọgo onye oshi mmadụ na iwu onye oshi ma ejiri otu etie ya ekpụsị gị na iwu ha ndọrọbịrị ahụrụ anya eshi ahụ dịkwa oshi abalị dị egwu ka gị uwe oji akpa ezu ka ị nyafere akpa ote shiri ọnwa ike shiri apali gra ndọke nwa bingo gra nọ aga m anwụ taa aga m anwụ echi bịawa nọ gị lecha onye ị ga-eme ọgaranya ya wụrụ mmi asị ngị na achọrọ m iwe ọgaranya by fire by force asị ngị na achọrọ m iwe ọgaranya by fire by force. Gịnị mere mgbe ọbụla nnọọ mmadụ hụ ihe ọma otu asị ka o nyere gị aka ya na-agba gị n'ahụ ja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  mgbe niile gị na-ayọrị bara n'elu oke nkume wụ ụbịam ọ gịnị na-emede gị ahụ na ngọ anọ itinye na-eru arịkwanụ gị n'elu ọgaranya ahụ na ngụ nwoke wayo ibusirila akpa agwụ nna gị o jiri kọpa ọfọ ka mgbe esi bụrụ ahụhụ nyere ahụhụ kụrụ ekure n'aka bịaba bụ nnọọ gị chọcha nnọọ nga ị ga-ewegbute ọgaranya ya wụrụ na my own family ị ga-eme m Dangote gị wụrụ dangwurugwu ọwụ ihe ọjọọ nwa mbulie ha akpa ọfọgụ burukwa akpa kemịkal ejikwa kemịkal sapụ gị ụbịam ke ga-enwe nsogbu ndị asụsụ pụọ ụbịam ke ga-enwe nsogbu eche m ije akụkọ lekwa atinye nwunye gị nwoke nga na ugbo nwa na-ebu ọrịa egbu onye kpọsara blọkụ ọ kpụrụ ga kamgbe tetete ndị nwaanyị m kwere tewe ime hapụga nwatakịrị mmadụ nwatakịrị nọ ga-asị oke ya ghara ka olo o butere kemịkal ị ga-eji ewe ka ya bụrụ m nwe onye mbuzi ị ga-ebuza m ga-arịsịala gị ala nye gị ego ya iti ga-agbachacha were nke a rie m ego iti ga ego iji akpọ ndị ụmụ nwaanyị na krismas ọ bụda wọkụrụgọ ị na-ebughị gị kpakpa apamsikwote sire gị aka na awụchikpo gị n'ala ibi believe m na ewu mmadụ adị m sure na ewu mmadụ kedu onye wu mmadụ ọ dịghị possible na ewu human being onye wayo ị na-eme ka ụlọ echefuru ịgba penti mgbe niile nnọọ na-ezuzu ka a gbara gị penti gị nyajụ akpa ote dị mkpa ọma dị ote ikpu enye anya hapụ anya ọ bụrụ na ịhụ ụzọ ịma ihe bụ ihe anya na-anọ gị n'anya gị na-agajega ka ozu nwụrụ na aksidenti na-enwe ahụ dị ihe eji eme gị gara nwa ha nwee ha amụma ịbịara bịa ime m ọgaranya nwa afọ Igbo dị ka m nọ ịmadụ na amụma anya I have two naked eye anya ma tem anya ozugbo ị batara ozugbo ị gwara m sị nwunye gị nwoke lo n'obodo ọrịa lo because the next thing nwunye gị oge eji ebu elo ọwa ọrịa ya budo ọrịa lo gị kpọ m onye oshi mgbe isi m na ọwụda ọrịa na ibu kemịkal eji asa akwụkwọ ya were ego mgbe ka m lega anya na mkpara anya mara na nna gị wee ezigbo mmadụ oziri igbo mogide nọọ mụọ ihe niile ọ mụrụ dịcha oke he gave birth to beautiful and handsome men ya eriwo towards the end ya mgbe ọbara gwụrala ụfọrọ 1 lita ya esi ọnwụ chikwasa nne gị ọnwụ n'elu ji ya mụọ onye oshi mụọ wayo kụrụ akpa ka ego gị na-anya hụ gị akpa a ga-eji akpa na enyi eli gị medo na anụ ọcha dị ka gị lechaa onye ị ga-egwu wayo ya wụrụ nwa afọ Igbo amụchiri ike nwa afọ Igbo amụrụ ote mụọ mote mụọ ma echi amụrụ mote mkpọ ka chinchin ivi na mama asụdụ ude onye bụ ụkwụ ya wete m rịọpụ ji aka m rịọpụrụ onwe m kpọọ gị nge masị m daa n'ala ote si ma ọ da kadị m ya kpatụlie m ọ ihe kwuru m kwuru echi amụrụ m gị lechaa onye ị ga-egwu ya wụrụ m nwa ndị Igbo anyị awụdụ ndị akpịrị ego anyị na-agba mbọ enweta ego ka anyị we don't depend on people's money inye m kemịkal m ga-eji asa akwụkwọ wụrụ ọgaranya wụrụ Dangote wụrụ arụsị China wụrụ omena dọla wụrụ oil money ma ahụhụ makpụrụ nga ọ n'ote so ote makpụrụ ka nga ọkụkọ makpụrụ n'elu ụmụ ya ị ga-eme m ọgaranya ma ewudo who does that? No, tell me who does that? I oughtn't hungry for money. I'm a legible personality. I am distinguished and disgusted. Oh, him go. Agana na school. Esim go na akwụkwọ pụta. Ha were certificate of Nikon Pope. Nyem sorry him go. Come go m Nikon Pope. Oh him jaga. Nikon Pope akpọrọ oh him go. Some people may have one blender food. Oh him we jiri meji na manu nwoke bụrụ ọkpụrụkọ. Ade enye. So ya jili ego eyi m egwu. Anụ ọja. Ịbịakwara nga abịa were shi. Shi ok na eme show zuru Igbo. Wala m ya n'elu oche otile ekperekwe gị ọkụ
ọchịkparakwa gị ọkashi nwanne gị nwoke bụ kemikal lo etigo ego na mmiri otu emevu m ya wụrụ akwụkwọ gajuo n'ime mmiri ya mevu m nle gị anya na mkpụrụ anya mgbe wee sị m na-enwebedo na nwunye gị nwoke wee obu elo ahụdị ụdị akwụkwọ na agabe m ga-aresi ala o nwekwara onye m na-agwa ya gị gwacha ha ana m ya m daa ogbe amakpụrụle m n'ime society ị ga-amakpụrụ n'ala ili ma Chineke kere m na agala maka amakpụrụ n'ala ili na Krismas na gị kpọm onye ochi ozuru Igbo mụra nnọọ mụọ m nze mụọ m bụrụ ichi enwedị ụdị ụmụ ozuru Igbo na-amụfọdụ ozuru Igbo mụọ ụmụ nwere dignitary nwere disqualification n'ime ndụ ha ya wụ ụmụazị gbara ọkpụrụkpụ ya ga ịmụ amụ mụọ protonius iniquity manye gị ya towards the end gị bụrụ akpa aga hụje adị ebe nne gị si ụtụtụ ime ka ọ ga-agwa m ya maka ọwụdụ ozuru Igbo mogo ote m sịrị hụ gị wụdụ nwa ozuru Igbo ụmụ ozuru Igbo adị ezu oshi ịbịara bịa ime parade ka m n'anya ka m ga-agarịrị ala were ego nye gị mrekwa m ala were ego nye apa m so eji ha palie ego elu nwa beef ndị Igbo ma anya anyị mụrụ n'anya it wasn't before mgbe anyị na-arahụ ụra onye ọbụla nwa afọ Igbo should be